Ndị be anyị ekenekwa m unu, ndewonu ụmụnne m. Arụ akarịana na be anyị, arụ akarịanụ n'ala Igbo. Bikonu unu na-ene anya n'ihe onyonyo a, unu afụ nwata nwoke a na-ekwu okwu na-emegharị ọnụ. Afọ ya bụ Ichie Udalọ, Ichie Chinaka Udalọ. Ọ bụ onye Aguleri, oke dibịa na Aguleri. Unu nekwa n'anya n'enu, unu afụ na onyenwa nọkwa n'enu ebe a. Nwata nwoke a wee bụ na o nwere otu nzuzo na-emeri kidnapping. Unu n'anya n'aka ekpe, unu afụ aro ntinyere n'ana. Ndị a otu a bụ otu ndị a na-emeri kidnapping na harvest organ ụmụ nwanne anyị. Unu nekwa n'anya n'enu, unu afụ nwata nwa ikorobịa ntinyere emoji n'ebe akwa. Nwata nwa ikorobịa, nwatakịrị na-agbara onwe ya mbọ n'anya ọkada. O wee bụ na ọ chọpụtara ihe ndị otu nzuzo a dis guy gị na-arụrụ nwa dibịa ọrụ na-eme. O wee mebi o threatening ha na ọ ga-eje lapụta ha. Ha wee larụ nwa ikorobịa wee gbuo ya ka ọ hapụ ijekọ ihe ha na-eme. Wee gbuo ya, wee beri ya aka ya na-abọ, beri ya okwu ya na-abọ, wee jeburu ya wee nie n'ọfịa. E wee na-achọgharị nwa ikorobịa, achọgide gị onwe onye ma ebe ọ nọ. Efuru ya dee na unu ma na ihe dị n'ụwa, mgbe ị mekịtara arụ megide arụ megide arụ, ọbara ndị niile igburu achụba gị. E wee jide ndị otu nzuzo a, andị ka ejidere ha na-etre kụgide ha ihe ka ha kwụ ihe ha na-eme. Ha ekwuo maka gịnị? Nwa dibịa gbara ha ndụ wee sị ha emekọtakwana n'ụwa a mepe ọnụ kwuo ihe ọbụla ha na-eme. N'ụbọchị ọbụla ha mepere ọnụ kwuo kpam, kwuo ihe ọbụla ha na-eme, ha bụrụ ozu, bụrụ ndị nwụrụ anwụ. Ka ha kụgidere ha ihe, ọ bụrụ na unu na-anya n'ihe onyonyo ọfụma, ịghọtago, mebi zumo ya, unu afụ na-akụnye ego ha ọnụ kanda, kụnye ha isi abụ okpu. Mgbe ha fụzi ha na ọ bụkwa na ha ekwughọ ihe ha na-eme, na a ga-egbukwa ha, ha wee mepezie ọnụ wee sabazie asịsa kwuba ihe niile ha na-eme n'ọnwa dibịa bụ Ichie Chinaka Udalọ. Ọ bụ ichie na-ene anya onye rugide arụrụ ana na-arụ arụ ana, o jekuru okpu mmemme a na-ele 500 kpunye n'isi. Ị na-etu ichie chief, ị na-etu ya afa, ị maha na arụrụ ana na oji ọbara aṅụ ọbara ndị mmadụ ka ọ bụ. Na-enye na ifu ya n'enu ebe iche na ezigbo mmadụ, na-ene anya n'enu ka unu fụ ya, unu achọ na ezigbo mmadụ, unu amaghọ na onye abụ na ọbara ndị mmadụ ka ọ na-elive on. Denu mgbe akụgideziri ndị a, ha wee confess ya. Mgbe nwoke a fụziri na-ejide na ndị ochie, ihe o mere ọgbafuo, a na-achọgharị ya. Chineke wee mee ebere wee chọta ebe ọ nọ. Ọ bịaghị ebe a, ndị na-agbụ ya ajụjụ ọ na-awụ ndị sekuriti Anambra steeti. Mana a sị na o nwere nwa ikorobịa nwata nwoke a gburu, nwata nwa dibịa gburu, nie n'ukwu arụsị ya. A wee na-ajụ ya ajụjụ, na o wee sị na nwata nwa ikorobịa na ọ gwọrọ ya ọya, gwọchaa ya ọya. Wee sị ya na ukwu arụsị si na ewu na ọkụkọ ka a ga-eji wee kwụ ya ụgwọ. O wee sị nwata dibịa, ewu na ọkụkọ gụọ, jee n'ahịa jee goro ewu na ọkụkọ, hapụ ya pụọ. Ọ si afọ na-abụ na-agbụ ya ụgwọ. Nwata nwoke achọghị ịbịa kwụ dị arụsị ụgwọ. O wee jee wee kpee ya na arụsị gburu nwata dibịa. Arụsị gburu nwata nwa ikorobịa. Mgbe arụsị gbuziri, ndị be ha wee buru ozu ya wee bịa wee sị ya na ezi ozu ya mara ihe ọ chọrọ iji wee mee n'ọnya, wee nizie ya n'okwu arụsị ya. Nna akụkọ karịrị. Bikonu ndị be anyị, akụkọ karịrị, arụ akarịa na be anyị. Biko wetuo n'obi ana ka unu gegodi ihe nwa oke dibịa na-ekwu, ka unu mara na ụfọdụ ihe ọ na-ekwu unu ekweta na ya. Bikos unu ma etu ejidere ọma nkwetezi, ọ ga na-asịsị asị. Mana ndị otu nzuzo asachago na asịsa arụ niile ọ na-akpa. Na-eni anya ọnọ ọkọ na-amụ ọnọ unu amago nke o bute n'aka ọkọ T-junction. Nna biko wetugodu n'obi ana ka unu gee arụ nwoke a na-akpa. Geenụ ntị ka unu nụ ihe o kwuru. Ekenekwa m unu ọzọ. Biko like yanụ, subscribe, share nụ m vidio. O ndewonu, daalụnụ. Ka anyị gee ihe o kwuru. Kedu afa gị? Ụdanya Ụbagụ. Onye nne ka ị bụ? Okay. Kedu ebe ị na-alụ? Nke omenala ị na-eme. Ọ bụ alụsị ka ị bụ ka ọ bụ dibịa ka ị na-eme? Oke, alụsị ka ị na-eme. Oke, onwere ebe ọzọ ị na-alụ ka ọsọsọ alụsị ka ị na-eme? Oke, ị na-agwọ ọya, nya native doctor ka ị bụ? Ị bụ dibịa na-evegwu alụsị. Alụsị a ọ bụ alụsị obodo ka ọ bụ alụsị nke aka gị? Oke, alụsị butere n'Igala.
oke alụsị abụọ iji agwọ ndị ọya ka o nwere ọzọ ọ na-alụ dị iche na-abụrụ ka ọ bụ nya ka iji agwọ ndị ọya ị na-etinye mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ndị ọya ka ọtọtọ alụsị nwa oke tiegwu alụsị na ya o nwere ọya ndị a bụ ị na-agwọ ihe tinyere alụsị na ọ bụrụ sọsọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ kawa niile oke nye ebe ị na-agwọ ọ bụ onye amụsị na-enye nsogbu ka o nwere anọdụ ọya ị na-agwọ ọ bụ ọ bara ulu oke o nwere gọọmenti ọ makwara n'ịnọ oke gọọmenti ma n'ịnọ oke o nwere allegation enwere against you bụ mmụ arụ nwa gbulu mmadụ wee bele pati wee lee bas na va gbuchele mmadụ ahụ wee bịa na be gị wee gbaa ndụ na be ekwutere that they will not disclose it na va gbuchele mmadụ ahụ wee sị na va chọrọ ka onye ọbụla leak ye the information va chọrọ ka onye ọbụla kwutie n'ebe ndị ọzọ ya anụ na va mere ụdị alụ ahụ va wee bịa na be gị wee bịa gba ndụ ọ bụ eziokwu ntụ eziokwu ka ọ bụ ịbalịba mba ịbụrụdịwa mbụ n'ime chezili gbaa ndụ ka ịbachalịba mba mana mgbe ị bịala ọbụ a jụrụ gị sị gị ịbalịba ndụ isikpa na ịbarụba ndụ ikwetekwa kata na ịbalị ndụ oke egwutoro gị mba ahụ mana kata ma na ikwetezi na ịbalịba ndụ sịbaba egwute nye oge ikwulu anyị n'ibe na mba abụbọ agbachala ndụ ahụ kawa ya ekwute nye ịmalị na-alụ kawa mmele onwere onye kọlụ na ngwe mmebi alịbe gị bịa nwa alụsị na be disclose ru na be ekwutere ife ọjọọ va mere nwere onye kọlụ ọ dị mma bụ ebe a bụ imeri konsidi na alụsị bụ ibe kwesịrị iji na-abụ ibe eziokwu bụ alụsị bụ ibe eji mara alụsị bụ ikwu eziokwu nye akpatara na ndị omenala na-ekwusi na omenala bụ nya bụ ibe ndị Igbo bụ ụzọ wee mebe tupu ụka wa abịaba kedu ebe kpatazili eji mezie alụ then believe na alụsị ya echekwa ndị abụ mere alụ bịalị nwa alụsị na be gị kaba ya ekwu utenye maka na alụsị kwesịrị imebe expose ịgbava enu kedu ka o ji ka alụsị abụ ji dịzi aka ka ọ dị proper bụ ụdị abụ iji gba ndụ ahụ then mistake ya bụ imeli ọ na-abụ ime mistake alụsị esolu gị mme ka i believe na mistake ya bụ imeli na alụsị emeri wezụrụ gị osolu gị mme nọ gị imeli nke ahụ then ime ụdị mistake ya bụ imeli a na wee gbara ndị ahụ ndụ afta ka ha mechara ebe ọjọọ o nwere ka alụsị ji apịa gị ọpịpịa maka ebe ahụ imeli ka ọ na alụsị apịara gị ọpịpịa obele nsogbu oke o nwere allegation ọzọ ibutere kata ahụ nnụrụ a sị na o nwere onye inyiri na be gị nọ alụsị gị igbulie kata m batala aka nna anụ nke ahụ kedu ebe mere m onye nyere na be mba ya bụ ejimọwụ bịalị mgbe ọ ya anaghị ọ bụ na amụsi iji enwezọ ya ọya ogide ọ dị ike nwesị aja na nwaanyị ka ọ kpe ekpere kpechezi ekpe ka amụsi a nwepụ aka ka nwe ike zọta awụ ya bụla ezigbo ọpịa zụtara aza nwunye egwela agwụ nne ya sokwu ya nọdụ na be m nnele nwanne ya soro m na be m nwunye m na-ejekwa ozi na-egwu enyi ejimọwụ nwee nọdụ nwechi nwe m ọgụ ọkpecha ekpele nwoke aka na-arụ o kwere nkwa nya ya apụtala ewu ma nya dịcha mma ejimọwụ adịcha mma ejimọwụ kpụtara ewu ọ na jebe ọlụ mbara na ịtọ nwunye m nwee egwu nwunye ejimọwụ maka na nna ya bụ nwanne m wee gwu ya sị ya ji agwụ ejimọwụ ka ọ bịa ka onye nne nwaanyị ndị a n'otu aka ozi ejimọwụ si ya nya si nwunye m nọdụ ka agụ ewu na agụ ewu gwa m mụ ji egote ewu ga mgbu nkwe nwunye m bịa kọlụ m nsị ngara apịa onwe mmecha nwee kpọ nnele nwanne nwee kpọ nnele ya nke ji ọja na nne nwaanyị aka ebe ọ dịchalụ mma nnele o jere gbu ya ejimọwụ balịa mba nwunye ejimọwụ kwuru nke ekwuche ejimọwụ balịa mba ntinye aka m amarịrị aka beziri asị ma ejimọwụ na ya yele ejimọwụ enwe nnele o nwere na kọlụ m kọta m ntị ha je amalị a na-eme asị m na jele asị na nwaanyị nwesị m tekụ ya agbaghị ya kwuru onwe agbasila aba ike batachi mma ike gụa nwa sisi butere m nọ nele a nere mụ nwa jila ka m bịa ja yọ mụ yọ jila ka m gokote yọ si arapị ka m enyere m nwa na abere ka m esi ka agbata mbake na mbọ bịa ka eti nọ ka m ọsị na-ejegbu etele enwe bute ndị be ejikwa aka ha bute vaji keke trọk bute na aka enwe enyi onye n'iru alụsị gị oke na-afọ alụsị gị
Ok, ọ bụrụ gị fọs lụ. ba No. meka nkwude Ok, na ọ agbata. nnele onye ahụ okwu nnele ọbịa Ok. Kedu ihe nwere ike ịgwa ụmụ ikolobịa ndị na-egbu mmadụ were na-agwọ ọgwụ ego? Kedu ndụmọdụ nwere ike ịdụba? aka madịrị ọkpa madịrị onye ejiri jete na ya ihe jetara Ok. na mma sọpọtụrụ Ọ bụ na emechara apụ gị na mmadụ wee mecha bịa ọzọ na be gị ma ọ bụ na onye alụ ọlụ ana ma ogbuo mmadụ sị gị gbaa ndụ ka ọ gbaa ndụ ka ya ekwutenye ihe mie onye eje vetara nke m ma ya wee wetara wala nwụntala ya ngwado ejeri